Okay, so na Christmas I got going on even at thought na Christmas. So from what even at thought na family all uncle like I'm with Inuku cousins. And na Christmas only need na be and I Linny and I make game I make video and unumana I'm been in New York so blog Nina come gonna full Nina so yeah I like when I need a full wine. Thank you, Grandma. So even at home now get Christmas but na in the one name Nina I na bianuno. Maka kita na I tosigo so you need to be able to maka nature be na New York chia second be na Los Angeles Charka be na San Francisco and more be excited about so by Christmas yeah I need na piano and I na phone wine if in tomo to no get Christmas bu on you in the manner na even at Tomuto na Christmas bro any mommy and grandma na see like I'm not seeing in Nigeria at school and grandma came back go on Christmas ya na agba obodo a na atọ m ụtọ maka na onwe ihe a na-eme nwa anya na-abata bibie sọsọ ndị family batacha ha n'ozuore ọ bụrụ na Nigeria ihe apụ jee na field hụ ndị mmadụ a na-agba bọọlụ na-akụ egwu na-akụ bandị a na-agba egwu ịnọ ike gwụghị na ọ na-atọ ụtọ ịnatakwabeghị ndị mmadụ a na-abata ọ na-akpa nkata mana obodo a anyị na-adụ ka ukwu osisi nwaanyị gịnị ya na-anọ nwaanyị gịnị ya na-ekwu chikwa ụtụtụ onye ahụ na-apụsịsị ajewara ọrụ dabere ka ukwu osisi so I like mgbe obodo a ba anyị dị mma karịa todoro oje eso na ndụ ebe Sorry, Grandma. Oh, she said, get me out of here, bro. She said, free grandma, bro. Oh my goodness. That's crazy. She said, free me, Okay, bro. well, Merry Christmas. We all will bye bye. Kachipo. Happy New Year. na-amụta Igbo na adị mma na onye anakwa na-asụrụ nwa Igbo na nwa ya ya efu n'ụzọ na oje obodo na-asụ Igbo ọya anụ ihe ba na-ekwu ha eleghụwe biko ana m ayọ nne na nna na-egosi ụmụazị ihe niile n'Igbo ọ nata akwụkwọ na ya dị ije ezi ya ozi esi akụte mmiri lee ngazi adobe mechiele m ụzọ na-akwa ụsara n'ime ụlọ ị na-akwụ ya otu a n'Igbo ọ mụta ya Igbo ya ha agwana nzi ọ na Nigeria onwe ihe ha na-ekwu against him so o ji anụ ya mmadụ ihe ha kwuru ọ bụrụ nke ha dị na-eji egbu egbu ọnụ ha anya ọmara oji nwayọ si n'azụ pụọ achọzi ihe ha ahụ ya ọ ya ka na-arịọ ụlọ biko ndị nne na nna mee na ebere mgbe ebe na ụmụ ụlọ Igbo na ọ mara mma daalụnụ Ọgụ na anụ ya. Okay, gee ntị. Okay, bye.